Ụmụnne m ndewonu, nnọọ n'ịnọnyere m ka anyị kọwapụta ife osisi nke nkụzi na-agba nke izizi, ife ọ na-arụ na-agba nke abụọ. Osisi a na-akpọ osisi ọfọ. Osisi a na-akpọ osisi ọfọ. Osisi ọfọ, ọma onye bụ onye Igbo amaghị osisi a na-akpọ osisi ọfọ. Anaghị anya nkụ ya anya. Ọ bụ osisi ọfọ ka eji were eme gịnị? Emegasị ọfọ anyị na-ejide n'ala Igbo anyị, ma ọfọ ezinụlọ, ma ọfọ obodo, ma ọfọ arụsị. Ọ bụ osisi ọfọ ka a na-ewere mee gịnị? Machaa ya amachaa. Nke Igbo bụ osisi a na-akpọ osisi anụ na ebe. Osisi anụ na ebe bụ ajọ osisi. N'eziokwu, site na nchọpụta nke ndị nna nna anyị fa na ife ha kọwa n'osisi a, mata burugbuo eji osisi anụ na eve eme ọtụtụ ọgwụ dị iche iche. Ọ bụrụ na ndị amoosu na-enye gị nsogbu, ije ebe a na-ele ngwongwo, esifafanye ha osisi anụ na eve ma ọ bụ mkpụrụ ya, akwọọrụ gị ya, ịbata ikwukwasa ya okwu na gịnị? Fee ya na ngwuru gị. Ị ga-afụ na ndị amoosu na ife isi ike niile ga-eme gịnị? Ga-akwụsị. Ka nkwụsị maka nke a. Nke ịtọ bụ osisi ogirisi. Anyị ma ife eji ogirisi were eme na ọ bụ ife na-enodo wee mee gịnị? Kpọkuwe mmụọ dị iche iche. Ọ bụrụ onye chọrọ ịdọtute chi o ji wee bịa ụwa, ọ akwụkwọ ogirisi ka o ji were eme ya bụ ife na ọtụtụ ife dị iche iche. Nke ịtọ ka nke ịnọ bụ osisi akpụ. Osisi akpụ, eji osisi akpụ eme ife nke mmụọ. Osisi ọjị bụ osisi siri ike n'ala Igbo. Onye Igbo ọbụla ma ife eji abụbọ ọjị maọbụ mgbọrọgwụ ọjị were eme. So wee dịzie gaba, ka m gwa gị eziokwu, mata burugbuo osisi ya niile bụ osisi eji eme ife nke mmụọ maọbụ emedere mmụọ. Mata burugbuo, ọ bụ n'osisi a ka a na-atụ were mee gịnị? Wee godoru mmụọ. Ọ bụghị osisi niile ka eji eme ife nke mmụọ. Ọ bịa bụ osisi niile ka eji were atụ arụsị. Ọ bụ osisi a ka eji atụ arụsị, were ya atụkwa isi mmụọ dị iche iche na ụfọdụ osisi dị iche iche. Ụmụnne m, ọ bụrụ na m akọtaghị ya, meenụ ka m marụ. Ọ bụrụ na m kọtara ya, kwụarụnụ m aka ma gbasarụnụ m ozi a. Asị m Amaka mere anyị, ma tụsarụ ya, tinyere m akara subscribe na my YouTube page. Ndị nke m, ndewonu.